that voice note. Igbo Obi Sunday, Igbo Obi, you are welcome, brother. Upload na iplecha na own igesha that voice note. You want to go? Then on our water where we are going. Joy Uche, you are welcome. Godwin Mexico, you are welcome, brother. You want to go? I want to play that voice note. On our water where we are and where we are going to. Emana neti mpuye neti a block for me. Block for me. Onye ama onye karịrị onye nwụrụ anwụ. Before Maximus Patrick ezibota mmadụ Nwachukwu Prestige ndị Njiaba, you are welcome. Good morning mmadụ niile biko ịmana nneti mkpu a nneti ọdụka ya asị ọbụlọkwa for me, like I said, it is not for me. It is not for me. You oughta go. Onye amaghị onye ke onye nwụrụ anwụ. You oughta go. But I am saying it for the sake of others. For the sake of others. Since now this thing kado, it is still something we can avoid now. It is still something we can avoid now. A lot of Umukolobia are fast losing it. And people are seated watching. People are just seated watching. Then also, these people, they are creating animal can happen on Facebook, and they are beginning to take things more serious than you can even imagine. What brought me to actually talk about this was after my broadcast yesterday, which was triggered by comment Ejike moment of truth to mail. Then I decided to address this part of this message because as you know, Kenya ha no nuno ewa mo no bole. O Kenya da no nuno ewa mo no bole. Yeah? Ejike na because of na ibi Onisha. Isizi Onisha gbawoko. And Ejike because of na ibi Lagos, isi Lagos gbawoko. Ejike na because of na ibi Abuja. Esi Abuja gbawoko. Maka na emechata o ya ta enwe ife ya ebuje na Abuja iji ogodo Abuja onwe ife mmadụrụ n'unu ọwụ Abuja ka isi wotaro ya onwe onye agbata obi gị nwee nwanne nwe ikwu na ibe gị bi Abuja. O we voice note mbe play alone. Ọ play all this voice note. You have the need for ndị mkpọrọ afa yesterday address their people and put them wolu share to her share. You want to go? As an act of the abundance of the heart, the man speaks. So when you speak, you will find that okpu no na cause confusion. The best thing for you to do is to come out and address that particular issue. Ono ka eji wee dọta agha and ono ka eji wee bịa agha. Mana imechi ọnụ debe ahụ you want ịmụ ụma na-achọ ịmụ ụma na-edebe ahụ n'ụdị no, I don't support this, but your body language na-ekwu otherwise. Then ka a na-aga na onye sendere this voice note na chi play ifuru ya amahụ na ọpụtara ọfụma ọ na ọhụ mụ ife aka m ewepụta picture these guys circulate here online. Ọ na ọhụ mụ ife aka m ewepụta picture this guy circulate here online. Ịghọtago ụfọdụ ụmụ okorobịa ya ahụ ibu ụnụ na-achụ ego. Sometimes amụhụ nọ na ndị mmadụ adụ motivated with ife some of our youth na-eme in this present time anyị nọ. Ịnọ here ịya anọ n'ụlọ nwata ibe ga-apụchasị abata golo ezigbo moto dị mma bata. Please and please, I swear with the Most High God, I use Almighty God be my witness, nothing to eat at home with my children. I don't know turn the Facebook into another thing. Yeah, you got to go. So, iya no le tu umokolobi ibe abata wolego na agba na umokolobi ibe abata wolego goro moto na agba
ụmụ okorobịa ibe ga-abata were ego na-eme ọgọ, were ego na-eme ife pụrụ iche n'obodo. Ngụnwa ụdị mkpa mmadụ ife na-agụụ awere nọrọ naanị sọ mụzụrụ with empty pocket, one kobo na-arịarị adụghọ na ya ife. Ọnwụ na ịchọrọ ịmara onye ọwụ, jee na Facebook page, Facebook ife a ya Ogodo Isu OGODO ịghọtago. Now ịnọrụ ụmụ okorobịa ibe gị abata na-eme ife eji wee mara ụmụ okorobịa. Ụfọdụ ndị ahụgodu ndị ji nnukwu ego wee bata anọrụ na-eteki good care of their family. Ngụnwa wụlọ ose aka ife ịnọwụ everyday apụta na somewhere ịnụ ọgụ ma bọtụrụ ịmahọ bọtụrụ ibuho mma emie egbe imihe egbe ị na-aba n'eko fụnafụna ewere ya mara oge a na-aga ụmụ okorobịa ibe ya na-eme things, na-eme forward, na-egro, na-eme obodo proud, na-eme their family proud, na-eme their friends and well wishers proud. Ngụnwa wụrụ oge ọnụ na-apụtara na Facebook na-ewelu nasty words ma aghọtahụ jede threaten ndị mmadụ. Ọ bụrụ nya wepụ ụnụ na ha na-eme ọzọ ọnya ka m ji wee sị na ọkwa ifụrụ akara ogheri n'ose a for as long as biko na ọ bụrụ na ị na ebe a na-emetụrụ m aka na like button, then ị na-emetụrụ m aka na ịfụnanya, because na this program achọghị ka this program ka atampa with this program. Ịghọtago, o bụ ụzọ bata na my this message nna agụ kịta, o bụ ụzọ bata na my DM wee sị m your mother will buy soon, use and less guy or send thunder gbaa my mom. Newe ndo ọbịakwa again gezie voice note ka unu ghọta level ndị a na-aga ka ndị na-sponsọ ha were sponsor si ike. Mana ofife mma ọ na okwefu ndị niile na-sponsọ ha at the right time ha ncha niile ewu ha nwa ya enweta reward of ife ha na sponsor times 100 and times 500. Ajife ahife a na-eto eto efu ajife gbafere na ajife ahụ ezigbo ife. If you like support it because no ebe igwu no na-asụkọ hapụ ya, one day you will know why karma is real. Ọgwọ ejike nọ hapụ gọọmenti onye hold accountable na-akpọsọ ndị chọọchị maka ụzọ ya adịghị mma. Between mụ na kere onye bụ ụzọ wee nwee a taste of that bad road, ọkwa nyanwa wee jike nya bụ ụzọ nwee a taste of that bad road. Ọ bụrụ ezigbo mmụnwa, ọ bụrụ wee Ebuka Obi, ọ bụrụ wee ije ụwa, ọ bụrụ wee any one of us, ọkwa nyanwa onye bụ ụzọ wee nwee a taste of what it feels to drive in a bad road. Upon no dewere ahụ no Germany, it is Germany. Just nata na Nigeria ụzọ ba igosigo exactly what it means to drive in a bad road. So continue unu na-ekpuchi na ife ọjọọ agbacha ọsọ agụọ mile. Gee ntị na voice note a. Nna ọtụgbawa nne gị ọtụ nne gị na ya efu mmadụ ya nwụọ na-arụ nwaanyị ata afọ ka ya ọmada ya esita afọ a ma-eche gị sinsi mbọsị ya ahụ nkwu just I made the one day you must die. Okay, big head. I'm not poverty na in they disturb you. I'm not poverty na in they disturb you. Big head. Neck is giver. I'm not eat the poor. Okay, I actually go yeah one day. Big head. Yeah, only you know support Ebuka Obi only keep up boy otu nneki dia otuba one neki otuba your mother. Now your mother will sleep and she will never wake up. I'm again na mage ya while again. God will punish you. Nguma big head. God will punish you. I wish na me want to be careful. I want to go to buy your details. One na kamale be no. One na kamale be no ke ubuto oge. Aye ubuto oge. One na kamale be no ke ubuto oge. One na ke ubuto oge. Esi otu nnegi big head otu nnegi big head. Abu na ebu nwoke si aro ko technique keta. Si adi location. Ka amadu go there be no. Ngu otu nnegi Igbo. Iya anwulele. He get go do voice eji wee na-ekwu this thing. A full voice he get go do voice eji wee na-ekwu this thing.
efu voice eji n'ala mkpụrụ mmiri wee tika, efu voice eji n'ala Igbo wee seka, efu voice eji n'ala anwụrụ ike wee kpọka. Ifugodu na onye a adugo awụno a complete efulefu. Igegodu ntị na voice ya ifu na onye a ma ọwa agboro nọ na moto paakị, o nwekwara ndị agboro isi kpakọrọ ọnụ, ma ọwa agboro nọ na moto paakị Osaka ifuru voice. No, Rosemary Onyinye Okechi, mana anyị na-agwafa ha na-edebe ahụ na ha aghọtahụ. They are creating a group of monsters out there, but they don't know. Ha aghọtahụ. Ana m support Ebuka Obi. Unu na Ebuka Obi ọ na-azụ ana? Unu na Ebuka Obi ọ na-azụ ana? Unu na Ebuka Obi ọ na-azụ ana? Kedu ife Ebuka Obi Ọgandubisi Ikechukwu Patrick, good morning. Ife ahụ na messenger ka o sendere m this thing. Ịghọtago? Gụ na Ebuka Obi ọ na-azụ ana? Kedu ife gụ na Ebuka Obi zọgidolu nke na onye na-asọpọt Ebuka Obi awụrụ na asaghị ugo na onye ahụ ya anwụ anwụ n'ote na ịchọbarụ details m datụ n'ọnwụ na ịfụ m na nke a na nke a. O nwere nke sendere m meseji sị m na ife ọsọkwa mụ gbagharịcha that I must collect. Ife niile a ejigo abọda m na ige voice onye a, ihe afụ na onye a somebody dugoro frustrated or somebody afụboho n'ilie ebe ka ọ esi wee fụ transport ọ eji wee bịawa ebe nọ na ọ bụrụ na nchi ya my location. Onye a okwuru okwu ka onye do responsible, okwuru okwu ka onye nwere akọ na uche. Now you will know the level of people na asịrị na Bible was scam, that church must go, that church must do this. Have you seen the kind of persons they are? My anger na ọ bụrụ na ndị Zion kwuo okwu asịrị na ha na-agụ iyi, na-ekwe ndị sịrị na ha na-eme ka ọkwa ndị sịrị na ha na-ezu ụzọ Chineke. Mana look at the kind of nasty word wash messages ngụsịrị from yesterday na my live broadcast, even this morning again, ka i wee nwalụ the level of ndị ọgbọ ndị na-ezu uchi n'ala Igbo, ndị ama, ndị na-agwọ nsị, ndị na-ekwu mmadụ ọkwụ ha ncha niile timuru up na-enjoy meseji Ebeldamina, na-enjoy meseji Fada Angelo na-eshia, na-enjoy meseji Mathias na-eshia, nothing else. Nwere ife ọzọ because na fama na meseji anyị nwa na-ekwu a meseji Bible kwuru na apelu nya no na frustrate that demon nọ n'ime fa. So constantly hearing our voice na torment her to the bone. Ezugo, are you stopping anytime soon? Hell no. Yes, Ezugo, are you stopping anytime soon? Nke ahụ na your widest dream. Until ụbọchị Mark sịrị na n'ike ịrụ on Facebook abụgo ihe o wepịachie Facebook. Until then, I made a promise that I'm going to raise another 5 Ezugo tiri mụnwa. They will be coming out in the same way and manner. Nsi apụta. Ịghọtago? Ọwụ na unu filuru na unu chọrọ igbu mmadụ. Gbuwenu mmadụ after all na ụfọdụ n'ime ụlọ anya ụlọ na-achazi ọbara, ụfọdụ n'ime ụlọ aṅụjuo n'ọbara. Ọbara ụnụ mugolu wife na-akwagharịzi ụlọ akwagharị. Ọbara ụnụ mugolu na-akwagharịzi ụlọ akwagharị anụ ụtụtụ. Ibe nne enwenye aji ụfọdụ n'ime ụlọ. Ibe nne, maka ibe nne si eme mmadụ. Ibe nne na-emegide mmadụ, ị na-emezi onwe uche na ị na-eme mmadụ. Ijeghị ime. Onye do responsible, onye nwe ife, onye nne ya zụrụ azụ, onye ṅụrụ mmiri ala nwaanyị, o nwere ike drop in this kind of voice note. Frustrated people ịpụta ha na-akwụgharị ọha mbe ya nọrọ na-achọ ka inye ha ego kaikai, ọha mbe ya nọrọ nya ndị mmanụ ike ụwa ha agwụ ike ụwa fa agwụ ha firuzi nọ afa Facebook na bịawo Ogodo Isu OGODOISU afa Facebook na bịa Ogodo Isu. Yes, afa Facebook na bịa oji ifu ya o si etu a dere aka na that
gbaa ring n'aka so ọwụ na ịfụ ha ya ịya ama n'ọnya ịghọtago. So the most painful thing is that the people that they claim na how they represent, they share their ideology. They have never come out on Facebook one day to come and speak to these people and tell them, look, you people are not sharing the same ideology with us. Now, ideology does not in any way warrant you going after your brother in any way, either physical or otherwise. They are happy with their mouth shut. Did you see what HK commented on that video made yesterday when I talked about threatening? Repeat what the same comment or drop on a page on Imo. Yeah? Then she got us back the same Nambako Namwe Kelafa Ako now Nambako Mokoria Maka accident onwelu Kele Bible wow. If we or forget ya nefa na nto to ha na eme since na Facebook once emeluye okuoku ejiko kwicheta na mu kwere nkwa. I made a promise to you and I'm going to keep it. I am going to run a program today maka that your accident. Yes, I will tell you in that video how you deserve that accident. I will tell you in that video how God will just show you mercy. But pray. I'm going to run a program to you today about that accident because, to be frank with you, it deserves that accident 100%. It deserves it. Yeah. You deserve it 100%. So I am going to run a video for you today to give back to you what you have been giving to others. Look at you every day you make mention of it. What of Nkunu they made them want to see all this while? Do you think that those people they don't have family? Do you think that those people they don't have feelings? Do you think that those people emotion to easy way? Look at you. Just a video since that time you have been talking about it. You even can look, you will get worst and people will mock you. People will give you the worst mockery of your life. You think that this life will not go and will control over this life. You lie. You lie. You lie. People will still mock you on Facebook here. People will still mock you on Facebook here. You think you are the only person who has monopoly over mockery? We will keep guiding you people. For as long as you don't feel we will keep guiding you people the best way we feel we can. The end they justify the means. At the end of the day, I am not between I and one the choroka and Igbo Duma and the choroka and Igbo Bawala. You gotta go. The group of people who know the trend. On us see the go, they assemble the group of women Beriman and do him where an Igbo. They have one side, all in the name of Omenala Igbo. On us see the go, they assemble group of Ndi Beriman, group of Ndohi, Isiagu. Ndana do mma ndị ji ani Igbo today na Igbo aya aga n'iru ono assemble ha niile ndana do mma ndanu na ekwe eme ndị na-achọ any opportunity ha yeju we rake havoc ono assemble ha debe ha one side ha na drive the agenda ono na ato none of you has ever issue one from today till tomorrow onwe onye n'ime ha nwere ike pụta bịa kwuo na ife ha adụghọ mma. Ishetara mgbe ha bidoro na-apụta na comment section a na-akọ ọnụ ụfọdụ n'ime ha bidoro no control your comment section. Iju onwe how would the father of insult? How would the father of mkparị? How would the originator of mkparị? How many times have you seen them where they are trying to control their audience? Yes, no matter ụdị your sorry onye can I go o nwere ebe onye a few people can behave anyhow but enwere ife ejiwe o nwere ụdị iyi onye na-eje ụka firu no na-eje ụka ya eji go onwe human conscience mana ndị ewuru na their soul. Listen to the devil. Gekwante na this voice note again. Gente na this voice note again. Share this video. Make sure you share this video.
metụrụ m aka na like button go metụrụ m aka na ịfụnanya gị gee ntị. If this kind of voice note o nwere one guy ya na-akpọ Jekusen ediritin conversation with Jekusen. Okay, ka m bịa ka m gbada ka m maa na ma ya afụ voice note Jekusen onye nke asị m na onye Nnewi ka ọnwụ. M play elu voice note this guy na-esend gidoro m voice note ọ na-akụ 12 o'clock nke abalị na Nigeria ebe a ọ ka na-esendere m voice note. M play elu voice note from beginning to end. Ife dimkpa mmadụ na-akọ n'ọnụ. Ife dimkpa mmadụ na-akọ n'ọnụ. Yes, ife dimkpa mmadụ na-akọ n'ọnụ. Esther Mbano, then you are welcome. You got to go. So I can go on and on. M play elu voice note. Yeah, play elu Monday mmecha na-alụ due diligence ebe ha nọ. If I want to get them like this and say to jide ha kachi m n'aka. Ịma ụfọdụ n'ime ha amaghọ na technology adịgo advance and they know onye afụghọrọ ego nri ka ya ada amara ọkpanana. You got to go. So sometimes ha na-adụ carried away by that demon na torment ha amazi na ha emeghị cover up very well. You got na ife igwe onye nwere ike filu onye iwu dike filu onye ya na ife niile mụkasịa ọwụrụ n'iwu onye Nnewi wotara Nnewi ife ọma apụta ka ha na-ekwu na mmiri anọngụ gbapụrụ ya na transformer anọngụ dọịrị ya na afịa kọmuniti anọngụ ụlụrụ ya na họl anọngụ ụlụrụ ya na projekti dị otu anọngụ ụlụrụ ya na wido dị etu anọngụ ụlụrụ unu go and jee ka ike dị mkpa na ụdị ahụ na-abịazi na-agbasa egbe ọnụ egbu mmadụ ndị niile egbusicha n'arụ n'ala Igbo today kedu the hateful word from it. Ife niile nwụọ n'alụ n'ala Igbo today kedu ife ndị Igbo achieve goro with so many ndị mmadụ ahụ ngoro n'ala Igbo today kedu ife highest ọ na-eme ụlọ na-achụmi ndị mmadụ achụmi onye bute ego ọ ya-eji wee bịa develop nwanne gị benefit ya ha agbaferu ha ya ekwenata ya still ọnụ ka na-ere eke ha fọkụ different ways unu eji wee gbu mmadụ ọbala chachicha n'ụlọ anya nke na ụlọ amụghọ mgbe unu mefere oke ọbalacha agba m ụnụ na this is more like a book and the haram agenda. It is a book and haram agenda. Yes, it is a book and haram agenda. Kedu ka o si wee bido n'ugwu Hausa? Yes, it started from a religious ọgụ where a particular religion kwuru na the other religion na fashion ya. What is happening now? Ndị traditional religion kwuru na ha get rid of ndị Christian religion, ndị Christians by all means. That is why o go na gbuo weta address track ya gbuo nna gị mụnye ọkụ suo ọkụ kutu unu ife awife ya da afịa ha n'ọnụ iju onwe kedu ife gị na onye a na-azọ ọdụ mụ na gị na-eme my business. Is my life your life? Are you my brother? Are you my sister? Iwu onye family m o nwere ebe mụ na ụlọ wee relate. Ọ bụrụ nwa na mbigido ndụ a today na ife na-emepere ishi echi niile kelee ebe o si wee wụrụ your business. O nwere ike ma ga abịa n'ụbọchị ahịa akwa o nwere ike ma ga agbana na mụ nwụrụ ya o nwere ike ya ya afụzi na Facebook ọrụ ụbọchị ya ajụgido wee jụta onye ma wee gba mba makwara ezuga anọzie. So kelee ebe ụtụgụdụ ihe eji wee decide to go to the extent of isi mmadụ n'ihi egbu ya for the sake of Omenala and for the sake of Ebuka Obi. I am asking you, ịghọtago kelu ka mpụ ka ndị haram si wee bido n'ugwu Hausa a na-ekwu ya ọ na-efe ndị Igbo efe na ntị mana let it be on record that na video mmegolu to this aspect pekata mbe ọkarigo 15 since nji wee bata na this Facebook. Because I have seen clearly, even before it got to this, I have seen clearly where all these things are going to. All na people non easy a channel this agenda nda na clamor for. No man even that they make about in line with it if you program no man out. Can you people come out and address it? Let these people hear it from your mouth. That na ife unu na-eme na ọhụkwụ ha jiri unu je mmebe mana imechi ọnụ na-akọnsider sheli ife niile aha a na-eme not your own favor. Ụbọchị anyị ebido gbuwe mmadụ ọbala any single person egburu n'ala Igbo ya adịghị n'isi iso wee pateki n'igbu onye ahụ
whether na egburu side ya or na egburu side ya, because ndị a bido igbu side ya, ndị a wee return o wee gbuwe ọbara niile ahụ, ma ndị egburu egbu ma ndị retaliatiri, ọbara niile ahụ ya adụ n'isi, because na nwere opportunity to stop it but we have failed to stop it. Unu ka manụ bina everyday na-apụta na-ekwu mọ disclaim godunu this particular part gbagodunu nda na ụnụ na ha wee ugbo na ụnụ ndị isi akpụ anọghị na the same ship na ife a na-eme na ife ha na-ekwukwo na ọhụrụ ife ụnụ gwara faji ememe define godunu gwara ha na ife anyị chọrọ ka ụnụ na-eme. That is it. It is better than all these things a na-eme. Now ha bido gbuwe ndị bụ akwụkwọ nsọ ma owu na ụka ndị na-agụ akwụkwọ nsọ ọkụ n'ugwu Hausa ọdụgido wee ruo mgbe ha megidoro nke ahụ, ha wee tọọ back wee daa ndị ugwu niile wee kpochasịra ọsọ wee pụ ha wee fụ ka ife ahụ a na-eme ndị n'isi wee dụ tata ndị ụka nọ n'ọsọ, ndị na-akpụ isi ala nọ n'ọsọ, ije ribute ọgwụ na Niger ịnọ n'ọsọ, ha na-abata na ero community kpochapụ ha dominate that community. O nwere onye makwa unu onye Christian na onye ma unu onye na-akpụ isi ala, ịghọtago? O nwere onye makwa unu onye na-eje ụka na unu onye na-akpụ isi ala. Nya ka unu na ha ebido kwakwa na ala Igbo kịta a na-eti mkpughe na-enye unu evidence, na-enye unu headway forward, unu mechisi ọnụ. I am waiting for people to come out. I am waiting for people to come out. Condemn mkpu a onye inwe imotiri yesterday, whether na eziokwu asị pụtagodu condemn oye disclaim godie na ife hapụrụkwo what will people stand for. Unu elugo to the level of onye bịazi ekwu okwu ekwuosi shobesi gbuo, onye kwu okwu ekwuosi shobesi gbuo na onye ahụ asụpụzighị ikwu okwu ọwọta, mana ị na-condemn arrest emelu ijele and arrest emelu Matthias. You are condemning it. Why can't you come and condemn this one? Okwe malofo game unu na play na Igbo. Nobody will be spared. I keep saying it. Nobody will be spared. My family go, my family mu nwere ike carry family where to spared. Yes, family mu nwere ike carry family where to spared. The reason is because they've been at my family compound today. You won't even see more than 7 people on Uno or up to 6 people on Uno presently. Not the whole of my family. And I'm telling you here so that you know. In fact, you will barely see up to 5 people no Uno that the whole of my family. Man, nke you like that. Nke you kita can na do or like that. Even few people are no Uno. You can even hardly see them. And that is how it is. Yeah? Man, nke you like that. Nke you nwere ike ndị majority of family unu in numbers ka no unu ịnọlụ na amụ ọkụ iche na ịmụ isi ọkụ ahụ jezegbo abe ezugo nnake ịmụ isi ọkụ ahụ jegbo abe ezugo nnake maka na egbe stray mgba agbalụ ịmụ onye ọya atọ. A lot of people nwụrụ today. Mụ na ọkwọkere afa this guy na art movie agbawuru na Asaba ọkwọ mgbọ agbalụ wee ife jetu ya ebe ọnya ka targetịrị ọhụrụ nya ka targetịrị na nọ nke agbalụ mmadụ wee ife misi target wee jefie ọhụrụ nke agbalụ mmadụ na onwe onye agbara ya nọ na-agba egbe a na-agbagharasị na egbe ebe niile ka ndị mmadụ gbafusi ya mgbọ wee jetu ya. Ịghọtago? Mgbọ wee jetu ya. So knowing fully well that na okwute ahụ atụrụ n'ime ọfịa ọ n'ime afịa na ịmaghị onye ọya atụ, why are you allowing your emotion to draw you away? You think that is because of ezugo? Ihe afụdoro m anya afụ, ihe afụdoro ikiri ọba m afụ. Ịghọtago? Ihe afụrụ ya afụ. So come out from that. Adam enwe panic one bit. Onye gbara ego na ezugo na panic mana na ị na-atụ ụka. Adam enwe panic one bit. I am only bringing up this message because of and for ndị na-ajụ m kere onye this message actually bịara na on 14th of February. It was on 14th of February ka ọ bịara. February, March, April, May.
June, July. That's about 5 months ago. Yeah. So the reason Njiwe na akụpụta eketa is because of this particular video onye nwe imo and the comment ejike moment of truth, because na ha nwa na-eme ọ bụrụ na mmadụ bịa complain o maka ife ha sị na onwe ife a na-eme na onye a just mara ọma na-eklem ya eklem. Gekwa ntị again unu nụkwakwa this voice note again. na ọtụ gbawa nne gị ọtụ nne gị na your mother will die. Kwa efu mmage ya anwụ na-arụ nwaanyị ata afụ ka your mother ya esita afụ. A ma-eche gị sinsi mbọsị ya ahụ ngwu. Just I may take one day you must die. Okay, big head. I'm not poverty na in they disturb you. I'm not poverty na in they disturb you. Big head. Neck is giver. I'm not eat the poor. Okay, I actually go. Yeah, one day. You must die. Big head. Yeah, only. Unuri, you know, support Ebuka Obi Unuri. Take up a boy, you ought to make dear. Ought to buy one naked. Ought to buy one naked. Ought to buy your mother. Now your mother will sleep and she will never wake up. I'm again. God will punish you. Big head. God will punish you. I wish na me went to guess. I want to go to buy your details. One like I'm one like I'm ke buto ogi aye buto ogi one like I'm ke buto ogi one like ke buto ogi is up negi big head up negi big head abu ni ebu moke si alo ko taginegi kata si adi location ka amadu go there ngu up negi you go die iya anwulele Okay, for ya. My mom nwụrụ biko 2012 to now is how many years? Is it not 12 years ago? My mom nwụrụ 12 years ago. Ịghọtana masị mma nke ya nwụọ because na nwaanyị enweghị ife o mere. Ọhọ fault the woman na ọ mụtara akari ogere. Ịghọtago? So o nwere mgbe ọ na-adị emebe onye gọọ nne m iyi agụkwarakwa m nne iyi, onye gọọ nna m iyi agụkwarakwa m nna ya iyi, mana anụkọtara m kwụsị ya. Reason m ji wee kwụsị ya udo unu onye mụrụ nwa mụta akarị oghere mụọ nwa mụta Isiagu ọhawụrụ fọt ya olesi nọ ndị nyere aka wee zụtụ ụmụ ha azụtọ de na agụ iyi ahụ onye ahụ eburu. Mana ịmara afụfụ ụfọdụ parents na-ata ma nne nke m ma nna nke m, ịmara afụfụ ụfọdụ parents na-ata ka ha wee zụpụta ụmụ ha ka ụmụ ha wee wụrụ mmadụ denụ ịpụtakwazie ha nwe na-ata afụfụ n'ụlọ nwata ahụ pụọ n'ilo association all these things a na-eme na Facebook. A lot of these people ịfụrụ ije na their houses ịfụ na their parents who devoted Christians CPNC. Are you going to blame them and say, na have failed in their parenting? The answer is no. Some of them, they actually tried their best to give their children the best of the training. But motamu akalogeri, motamu osaka, emuti Isiagu as a nwa. If one was a na road ka agba yewe, ebremu na nne na nne because na nne na nne tried everything possible. They cannot take the horse down to the river, force for that horse come 1 minute. You got that? A lot of ndị follow yaso ikpugba nwanne na-eti nne nke ya ife ọ na-eti nna ya ife o sewe Igbo sechi Igbo bata o tie nne ife tie nna ya ife. You got that? At least anyị nwa o nwedoro nke ahụ esi n'ọkada imecha na ahụ isi ike ị nwere ike kwufie n'okwu yọkwa mgbaghalụ, mana nke ndị awụ na fa na-eti nne ha ife tie nna ha ife. Onye enweghị regard ebe nne na nna ya nọ. Kedu ife kpatara ekwekwana ka ọ wụrụ ngụ an instrument Chineke ekwesịghị eji wee kwanụ ngwa ọrụ wee jekọọ nwata nne ma ọ bụ nna try go their best to give their child the best, but onye a decide ya na ọ na n'iyi. Ụfọdụ ndị mmadụ n'ụwa etekigo decision na na n'iyi we fail their final destination. Enjoy ya ọ sị na n'iyi o bido n'ụtụtụ ọmụgide Igbo nwere ya kolos ọnwụcha kolos fugu ka ibu ordinary Camry 2.2 wee gbafe ọ tabara gị anya ụfụ ama na ebe nyanwa na-aṅụ Igbo nọrọ na-agba mkpụrụ mmiri
nọrọ na-ese kolos ngụnwa na ọ na-ilo na-ata afụfụ ịtaba afụtacha afụ pụta ka enjoy ya the fruit of your labor. If somebody osi from nowhere gbapụta bee bịa tachiri gị anya ya then nye nwara sị na mma anụ ọ na-ekwu okwu kịta ka onye dị ndụ ọ na-ekwu okwu kịta ka onye ka dị ndụ ka onye ndụ ka fọrọ n'ime onye a na-ekwu okwu a kịta o gosighị unu na onye a na-ekwu okwu anwụ ga anwụọ na onye nwụrụ anwụ na-aga ije ka ọnwụ ịghọtago na mụ na Ebuka Obi wu onye ochi mụnwa wụrụ onye ochi na m na-asọpọtụ Ebuka Obi. Can you tell me how is it your business? You don't like him ma nwụ because na m na-asọpọtụ Ebuka Obi kpọrọ asị ọ ka i wee mmalụ na Tinubu wu ikwu okwu ọnwụrụ kpọchie na gọvanọ steeti wu ikwu okwu ọnwụrụ kpọchie mmalụ ka ụfọdụ ndị anyị esi wee behave na ọ bụrụ na ewuru pawa wee nyefe n'aka. Ịma na oge emekata alụ nwanne anyị nwaanyị n'obodo oyibo donation nọkata gatọsịkwazie si na na-eme prank na anyị emezi because of no shi alụ video jeneze. Whether prank or not, it was a message well passed. Ọ bụrụ na ịtụ wise, you will understand that message and pass in that place. Yes, Chineke na-anọkata je mee mmadụ ọgbata ufie ati na aha ị na ati hụ ka o wee gosi ndị mmadụ intention and who you truly is. Ndị mere ife awụ part of them ndị na-akọtọ okwuru ọha na-azụ Igbo niile ndụ without minding onye ebe ewu, without minding any organization he belong, without minding na they against him may not with him. Now Chineke wee chi table such person wee were a very sensitive matter like that wee table ya wee gosi ndị mmadụ intentions ya. Now this is somebody na-apụtakwa na-edefend mockery mata ya si na-enye ndị mmadụ. He has never condemned it. In fact o ji egwu wee je kelee ya for a job well done. Now akụ pụtakwazie mekwazie not even up to nke unu na-eme wee ruo till today ịkabụye n'obi gosi that number one, you have a bitter soul and an unforgiving spirit, and yet you are doing something that is capable for people not to even allow you to kneel down and apologize. Onye dugo na agwa na Facebook a ezugbo akwadoro m akwado wee bịa Facebook a before bịa Facebook a study go menu study ana. I am not somebody you can manipulate. I look beyond what you are saying now. In fact, the moment you are talking to Ezugo na number one, Madonna ebe a mụ na ụlọ na-enwe that discussion, elugo 2, luo 3, luo 4, luo 5, ịka nọ ka anyị na-ekwu na number one o. Nya amonito gom nya eti gom ife niile ahụ ị na-ekwu into actions in 5 different places. Fife nwere ike possible outcome of it. So mkwechiri na one ahụ Madonna bụ ife na-eme, and nwa do flexible in that particular matter. One of those things from 1 to 5 must happen. You got that go? So when they talk about humanity and not religion, I knew that it now if I were a slang actually Ishi will confuse people from the obvious. Not that that is actually what they are practicing. In their mind, they already know where they are standing, but they want to stand more like they are in a neutral place, which is a very good place, which is humanity, so that they can make you to see humanity for what it is, even when they cannot practice humanity. They have proven that they can never practice humanity, that they are more religious. In fact, their bigotry in terms of religion is 100% to none. It's 100% to none. So, Master, if I am today, do henceforth stop causing parents of people motalo akariogiri. Maybe ibia ụfọdụ ndị parents n'ime imeru hebele. Yes, I'm telling you, if you come closer and have a one-on-one discussion with ụfọdụ ndị nne na nna imeru hebele. Hemana na a lot of Isiagu na-akwụgharị na Facebook. If they can come out to you so brutal like this, mana ife onye eme nne mụrụ ya nwụ n'afọ na ya na ya nwee misunderstanding. Ọka ifuru nke woje mma 3 or 4 days ago wee mma wuo mmụọ ọbala ju ebe niile ozu mmụọ dineru
nwokorobịa nọ in his 20 something also ojide mma nọrọ na-achagharị anya ojide mma nọrọ na-achagharị anya iche na n'ọdụ normal iche na ife mere nwata ji wee wuru mma wuo nne mụrụ ya mụ n'afọ iche na ọdụ normal some of them are go possessed. Yes, some of them are go possessed. Ọ bụrụ na ị na ebe a na Ishi bụ this video kaba ahụ na Ishi and this video. Ọ bụrụ na ị na ebe a ma na Ishi bụ this video kaba ahụ funish and this video number 1, then jee ebe like do and ịfụnanya jee na-emetụ ya aka na ọ bụrụ na ị ma na ị na ebe a ma na Ishi bụ this video. Ịghọtana? Share this video. Ịghọtana? Because na ife a na-ekwu we ife this bully we ife a lot of people that they receive na Facebook here, and I'm saying it now and the mmadụ wee mara. Ịghọtago? Ịfụ afụfụ ụfọdụ parents na-ata n'ebe ndị anọ na Facebook anọ, ịfụ na ala ha na-abịa egosi na Facebook wondering a little version to nke nne na nna ha na-afụ n'uru. Are you going to blame the parents tried everything possible ka ha fụ na ha nyere best training to their children, mana ha pụọ n'iro ha eje mụta nke karịrị sọsọ ụzọ ya lead to ịna n'iyi ka ha ya adụ fast ịpụta ịfụ a very onye ka Henry daalụ thank you very much. Wilfred Franklin daalụ. Ịghọtago? ịpụta ịfụ onye ọwụ ewepụta akpọrọ uje na family ebe o si wepụta ịfụ na behavior ya do 100% different from nke family. Ụmụnne ya ha eme ka o si eme, nne ya ha eme ka o si eme, nna ya a very wonderful somebody. The only punishment ụwa nyere ha wụ na ha mụtara nwa wakari ogheri, ha mụtara nwa Isiagu, ha mụtara nwa jụrụ na ọ ya abalị onwe ya ulu. Yes, a lot of ndị ohi ifụla agbawụsicha ifu nke ebe agbawuri okpoghewe ọnụ ka oke agbaghị ife parents ya mmegolu ka ha wee fụ na end ho that way. I nwere ike ịgba n'aka si ọgụnụ ụfọdụ sef akpọrọ jee na family ebe ha si wee pụta ya ada jụ onwe gị na kedu ka nwoke dị etu a na nwaanyị dị etu a yes during the time of Bakassi ka m gbazie oge ndị Bakassi nwere one guy na Nnewi n'uru agwụ anyị na-ezu ohi. Ọ na-ezu ohi eji izu ohi maria o ji ya na isi o si na obi ọgaranya nna ya ewe obi nna ya kpatara ego odube nna ya mana isi ike nwata na-akpa agwa ka ọwọ ọbara ọzọ wife mixiri with ọbara family be nna ya. Ụbọchị ndị Bakassi kpụtara ya wee kpụrụ ya wee bata n'obi be nna ya. Nna wee nọrọ n'elu na elu ọ nọrọ na-eti mkpu debe ahụ na ozugbo na-abatara be nna ya na nna ya ekwusị ha bịa akpọli ya bata be nna ya. Nna ya nọ n'elu na elu wee sị ha kedu ife unu bụ onye a wee bata ebe a. Ha gwa na ha bịanụrụ ka ha bịa malụ ife wu ebumnobi ya maka ọ nna ya ewu obi that village. O wee nọ n'elu na elu wee gwa ha ụmụazị ndị ọzọ na-ezu ohi unu kpụtalụ unu akpọ ha jebe nna ha ka unu mara ife nna ha ya egwu unu mara ife unu merụ ndị ọzọ jee nube eye na nke ya dị iche. Etu a ka esi wee kpụrụ ya pụọ n'ụzọ gbuo ya nwụọ ya ọkụ. You see? Have you seen? So when they are ikpugbawa nna ha na-ekwu ihe ntị na aka ha ntị a return si na back to them because some people na-ekwu ya ewu onye ahụ gbara ya iwe return of which na mụnwa nwe mgbe nnọkọta bido kwu ime ya. But at a point I decided to stop. The reason m ji wee decide to stop is that na onye nyeghị nne ya regard ba ya kparịba nne nke m ekwekwala ka ngụnwa wuru eturu ekwensu ya eji wee jee kparịa nwaanyị ma nwoke mee rụchasịchara ọrụ niile Chineke tigoro ha lụọ n'ebe nwa ha nọ. Nwatakịrị decide ya nọ ya na n'ihi ha chini ya ka elusi ya go and perish. Ekwena ka e wụrụ an instrument God ekwensu nwere ike iji wee mock that parents or wee wish her bad. They have done their bit. Let them live their life, enjoy their life and go peacefully. Oblongo osinne nke umwo isinne nke nwo. Yeah, if your voice note I'm playing here, you don't need anybody to tell you how irresponsible this guy is.
ịghọtago ị nwere ike if this guy real life or ihe kweni ka ọ nọọ na nkọ ụfọdụ n'ime ha ji kai were ata ụtụtụ and all because of na life ha adụgo frustrated ha na-ebighị n'isi aka ọnya ka ha eji achọsọ ụzọ na-aga odd so ụzọ na-aga odd now kedu ife batara na ndị na-represent ha na media here cannot come out and say no na anyị na-ahọcha ata from ọka na anyị na-ahọcha afịfịa from ọka biko na ndewu na-eme ife dị otu a na ọ bụrụkwa anyị na ha na ndị na-eme ife dị otu a na ọ bụrụkwa anyị na ha na ife I stand with here since half golu na so many of us are complaining go of this threat kedu ife kpatara na ha ya bịa announce make a public disclaimer to these particular actions of their people. Now if you go why every criticism ha na-enye about my page and conduct of people and conduct of Ndi Zion, I don't listen to them. Ngụnwa chelu ka agwa wutego ba yese na Ndi Zion na-enye Ebuka Obi aja afa na Ndi Zion na-enye Ebuka Obi afa na gwa kirifi na ngano ha ntị. These are people who follow that na ngụnwa in that their radicality ni tifego ha. They are trying to use that one to blackmail you into silence so that ha akpala ụmụ na-amụrụ chinọsọ ha nwere monopoly over Ewiala. Yes, because the only thing ha na-complain of wu ife ejigoro wee tifee ha. Yes, for example, oge a arrestri mati nwa mama hafu na power eji wee bịa arrest ya karịrị nke fa na ụmụ ife ha ya emeni ncha ha tinye mkpu kọntemwe oge ejekwa arrest Ijele ha tinye mkpu but don't forget na before arrest Ijele na ha na support animosity Ijele they think now that they have laid their hands on a tools ha eji wee subdue Ebuka Obi and Zion owewolo animosity Ijele owewolo irresponsibility Ijele owewolo mediocrity Ijele na abịa egosi ndị mmadụ na line. No matter how smelling, no matter how devastating ife Ijele na-eme online ụdọ asị na nwanne onye na-agba aja egwu ọkụikwe na-akọ nwanne maka ọkụikwe aka ọha. No matter all the trash on and voice n'ọnụ, they never really paid attention to what is all they use. The only thing I believe for one, all these things are saying bad things about Ebuka Obi. So they don't care. The moment they use a proper law where they subdue Ijele, they started now fighting the law that fought Ijele and not what Ijele did attract the arm of the law. So mgbe Ijele na-ekwu na ọ ya egbu mmadụ ikpu nne ụgbọwa agụ nke a mee, did you see any of them come online to come and say no Ijele nke ị na-ekwu ahụ ozugbo maka na ife ị na-ekwu na ị na-epenti a bad image of if I na-preach about. No, we don't want it. Address these people nicely. Don't even use such kind of words on Ebuka Obi, because by doing so you are bringing a bad name to Matthias and what Matthias stood for. Did you hear any of them say that? They did not say that. They did not say that. They allowed him to continue for as long as no na koto. For as long as no na koto, would you like this? So they allowed him. Onye ko buna dike. Onye ko buna dike. Afọkwa mo your request. Send the guy that request again. Mazi UC. I'm still talking about the way and manner our brothers from the other side she were now threatening them mother and the silence of they supposed to be about it. You got to go.
and the silence of Ndi supposedly about it. But since now, Mazi, you see, let me play this voice note once more. Let me play this voice note once more. You will that. Mazi, you see, all in ever because they go through yes before I start playing this voice note. Opening up name cannot hear. The room yes. Mazi, you see. Or they go see here. Why? Mazi, you see. All they know here. The room yes. Can we play this voice note? Okay, I'm listening. Thank you. But, Chero. Your mother will die. Okay, for mother, Africa, your mother is staff. I'm a take it since him was young. Just I'm a take one day you must die. Okay, big head. I'm a no poverty, I ain't disturb you. I'm a no poverty, I ain't disturb you. Big head, naked sick. I'm a no eat the poor. Okay, I actually go, yeah, one day. He must die. Big head, yeah, only in our support, Ebuka Obi, only pick up a boy, up to naked dear, up to one naked, up to one naked, up to your mother. Now your mother will sleep and she will never wake up. I'm while again. God will punish you. Big head, God will punish you. I wish I went to details. I want to go to buy your details. One like a malabino. One like a malabino, Kebutogi, I Butogi. One like a malabino, Kebutogi. One like Kebutogi. It's open negi, big head, open negi, big head. I'm going to Muke, Siaru, Kota, she had the location. I want to go there, you know, open negi, you go die. Yeah, I'm going to. Iji Igbo gwa asego ife ahụ enweghị isi na-ekwugharị ọnụ Uchenna egwu atụ thank you na Uchenna ọ bụ ifuru ya na Uchenna I hope na ifu ife kpatara na a na-ekwu ndị Zion ji akpụ iyi emechie m ọnụ because I've repeatedly played a video yesterday. I want to follow my video yesterday. Yesterday, I also read some. In fact, yesterday that after having issue with Ishi and Ijowa, that they will come for me. I read so many comments yesterday, and I was showing people like this particular guy said the Mefa. After work on this soup. Ije na page na Facebook o se do adeba aka baroka si ara nje n'aka ka ị gara ije for another account. You want to go give away that this is not something I make it up make. It is real. So now ọbụrụ na ndị afere na ha hụ ndị advocate of omenala bụ eziokwu na ha si n'ife ndị ụka na-eme adọ mma na ndị Zion na-akpụ iyi na ha na-enye Ebuka Obi aja afa. Why can't these people come out and address this issue? Wonder that this is not what we stood for. This is not what we are standing for. You people are beginning to turn this thing into another thing. Why can't they do that? As you see, you are welcome. Why can't they do that? They started threatening Odi. Only we will be on Facebook yesterday. Made video that na after we share video, like a Peter Zion, Bravo and Efa. That na ndem na video threaten over. Take a moment of truth. We check the comment section. We check no we make here. No clash for the shit. No holding a threat here. No just for tension. Now what of me? You know how many times we can also do. Oh, you can make
him a screenshot of that guy. I even read out into this today. What you family Akonya Nako just in the pool. Much only the person that will come for me. That this one. I read it out yesterday. I didn't change it. Happy day. I can go on. Only day after you must collect. All these things before I came back to Nigeria at December 8. I know how many of them were that I should not even come back. That I should not even come back. So and so things. Yes. Then the other guy, no was a higher form. No was a higher form. Now, I may we in our room will open no have kind of na Facebook. Kerife batalo na people I have na Facebook. Address ya to say this is not what we are saying. This is what we are preaching about. Not only this criminal way that we are not one of us, not spoken what you are fighting for. That way, you have to associate yourself for this particular thing. But Bibles, you know, they took what we don't know. I'm not going to see one at the Hebrews of that's why you know with that everybody will pray no but they don't forgive. The moment everybody that you pray no you will do everything possible. Maybe you will need because naturally give me at all. But surely take chances. All between level can as to happen that serious. But when in fact you do something. So nobody should blues or maybe you will address here. People don't know we if you walk up to my place and live, okay. He said it. Ever on people cannot call you. People cannot come on comment section with me. So where exactly are we now? Man, we just like we on our master. Na ha na ye go bi aga. Ndewo nwanne m. Ndewo. Ndị be anyị si na ikwu amara ibe ezi ya. And ndị be anyị si na onye njenje na ka onye isi awọ amụta ihe. Based on ihe na-ekwu ihe gbasatara ụmụnna anyị because under more ha niile bụcha ụmụnna anyị. Mana ọ na-ewute m nke ukwuu na ọkụkọ ha bụ mma kwuru ya je tupu itoonu. Aha bụ ike nyụrụ ahụ jekewe isi mkpọ. Ọnya kpatara ịbịa na be anyị a lot of confusion and a lot of confusing human beings are paralleling themselves. Coming back for the ihe gbasatara ijere. On the one certain time Ijere land a program. But another program which I address many things, but he always like to abuse words. Money are about barrier ka one lot, even not more on your cambo, on your audacity, which on which. About that, neck and the mother well threatening of life. About today, my name is gonna is the situation of this country, constitution don't work, law don't work. I always say of this. Or when you would not show Budo, it has no nyawa. You can't try this outside country. Every nashi. So you have a certain Ijeri, you have a turn and the mother they against nyawa. Omoya ama ihe obidoro oge na Ndi Karo Madike Ndi Igbo. So all get ka ndị mmadụ to nwe a national hatred ebe ọ nọ. Ọ nwere ihe ndị Igbo na-asị na
na ihe ịkparụ mmadụ nkata ịkparụ mmadụ emechaa na ọ ga-alachi ha azụ. Ụwa ifo bụ ụwa dị cycle. Ebe ọbụla drop ihe, ọ bụ na olotet ya olotet kwalikwa, ọ ga-erukwa ebe ahụ ịnọ. Onye kpatara ndị mmadụ ji wee ihe m gbawazie ya wụ that time ịghọtagonu busobe ya ọmazi ihe ọ ji emezi ọ chọbazie ebe ọ ya adakana. Ọ bụ na ị na-eso program ya ọfụntaị na eze awọ so mgba mee ihe niile ha megoro mere ihe niile ha megoro ka ha tarnichie the image extend that oge ha na ndị DSS and Nigeria security service na-arụkọ. So but o chefue na ọ bụrụ onwe ya ọsọ, ọ nọ na buo onwe ya ọsọ, ọ nọ na buo ọsọ n'elu bụrụ onwe ya. Ihe mechara mmadụ ọ ji emecha bịara gị. There is a time for payback. Mana onye amaghị onye karịrị ya nwụrụ anwụ. I always say this. Na nwoke niile ha abụ na egburigbu ọnụ, mana o ruo ihe eji eme odegwu, ihe eji agba nwoke, onye ọbụla ma onye ibe ya. No matter whatever, ọ bụgodị na ihe onye na-eme na ọ dịrọ gị mma, there is a way aji address some issue on social media. You use a diplomacy and wisdom to anchor things. Ọ bụrụ ịbịa gbasoro onye ma na ọ karịghị 100 times. Yes, it happened to be that na Matthias na Ebuka Obi nwere nghọtafe ụmụnna ha bụ does not give you the apparatus if you kwuwe unnecessary words. If forget ya na o kwuru chezo onye agwaje na-echete. Onye kpatara na maka ndị be si na ọ bụ na aka kpara eze kude okwue mmụọ chiri ya ọzọ na aka kpara ego ijere onweghị onye nwere ike ịbịa stand because of gịnị na ọ bụ ụzọ mechie ilo ya, ọ bụ ụzọ tee onwe ya nsị maka na ọ kpatara nkụ ahụ asịkwa na ngwere abịa na ya ọrịrị. Na onye kpatara nkụ ahụhụ ifuna na ngwere adịbata ya ọrịrị, onweghị onye nwere ike stand. I don't think na during Matthias nabatachara ihe ijere na-ekwu, mana ịmagolu aya asị na-ebu ọnụ no ihe ọ na-ekwu n'ọnụ. Mana as far as the issue of threat of life bata n'okwu ahụ, ọ naghị abụchazi ofu. Asị atọwụtọsi wepụ ahụ n'ikpe mara onye eziokwu aka azụ dị ya. Ọ bụ na ọ na-emela onwe n'ọma adịstim na bima na onye nwere ọrụ ji ekwu. Yes, I think so. Nwere some videos in publish ụfọdụ na-akpọ na phone na-ekwu Omenala instead of from near mbịa bụ second life. The onye ọbụla ma onye mbụ ọfụma go and require na ma nwụchago no is just a privilege. No why from mbịa na just na onye buru ime na o buru n'oge. So mana nke ka ibe ya bụ na eziokwu ihe mere ihe mebiri because ijere chena n'ụdị ihe o si ekwu ya ka o ji esi wee nwee ndị nwere ike ịkwado ya na ọ bụ na osuzie na onye ọbụla anaghị azụ. Oge ọbụla ana m agwa ya ndị mmadụ, oge ọbụla ịfatara na social media ndị mmadụ na-asị lie down and ịma na ihe ị na-ekwu dị against the law, against the humanity, against the land and against the God. Nwanne love for their dear life. Maka na ilu akwụkwọ dị ka ego ya mmadụ ọkụ ha kpọnye mmiri maọbụ inye mmadụ ịkụnye mmadụ nnu were mmiri ha kpọ ya. That's why a na-agwa ọtụtụ ndị mmadụ say be mindful the kind of utterances and the words you say on social media. You say you might forget, but social media cannot forget. Aha nsagba asaa ewebatakwala ihe ka ya fụ ihe gbasatara because of issue ego iru akwụkwọ ihe ma then merụzie onwe anyị arụ maka ọdịnihu. Onye nweziri ike inyere mmadụ aka because of some utterances o kwuru ọ nefere ya anya. Ọ bụrụ na nwanne anyị nwoke bụ ijere na
in the right path. Perhaps here are able the case of the past. No, we do from beginning. Okay, now the caro, nana awo. Ne onye kwu so kwu yo menkewa meye nkewa meye nkewa so ịghọtagono meshuo onwe ihu wee batazie n'ebe negara anya ndị Igbo dị. Onye buru nwanne ya abụghị odegwu. Onye buru nwanne ya, onye ji na because of ka ọ lee nwanne ya ka o wee nweta ihe ọ na-achọ. Onye ọ na-asị ala idon ama trust ya. Ọ ihe mere anyị n'oge Igbo, ọ ihe mere anyị n'oge nke Ojukwu. So back to na mmechi, anyị nwabụ ndị Igbo kwesịrị ịdị n'otu no matter whatever. Asị ebucha n'ama ebu nawa n'obi, ana n'obi anawa na mkpuke. No matter everything, onye na-ekwesịrị na-petrol abata n'ime anyị nwa ka ọ bịa ha saa anyị. O nweghị ihe gbasatara ndị Igbo gbasatara ọtụtụ ihe a na-eme na Nigeria, mana because of n'oke nkewa adịgo onye Yorubazi anyị n'ime. Onye ọbụla nwere okpukpere chie, ọ bụrụ ọsọ ndị Igbo maọbụ Ebuka Obi bụ the first man of God enwere. Before nyanwa o nwego ndị mere exist. Ndị ofe mmanụ nwere nke ha, ndị Hausa nwere nke ha, but they protected their own. No matter anything. Mana nke anyị bụ ka anyị gbasaa nke anyị nọ. Onye ka na-asị na onye buru nwanne ya bụ odegwu. Ọ bụ na isi ka Ebuka Obi mechie ministry ya, ya azụ ndị ọ na-azụ n'akwụkwọ maọbụ ndị ọ na-enyegara aka. The average Igbo man is equal to task. Mana ịbịa na equal to task, o nwere ndị ka ibe ha. Because believe m site na agwa m Isaiah night. But ihe ọ na-eme, I love that. Any sensible Igbo man can agree with me. Eziokwu na ije ha ekwenyecha 100%. Likewise, Matthias Isaac. Yes. Ije ha ekwenyecha 100% Matthias Isaac. Mana ihe ọ na-eme. Ebe ndị mmadụ nọ wee nwee some of the hatred n'ebe Matthias Isaac bụ oge o deflate. Bịa ịgbasawe ndị ụka. I always say people that I niile bụ ndị otu Kristi by baptism. Yes. I niile bụ ndị ọdịnala by nature. Yes. There's no two ways about it. Onye dibịa nwere ike echi niile ọba ụka. Onye ụka nwere ike echi niile omeme ọdịnala. No ihe nature. Onye ka na-asị na onye buru nwanne ya abụghị odegwu. Buo dike mbọsị ọgụ unu achọba dike. So my advice bụ ndị be anyị, onye na-ekwu okwu na-ata ya eze. Onye na-ekwu okwu na-ata ya eze. Na mmechi, onye amaghị onye karịrị ya nụ. Onye bụ onye nzuzu. Mmadụ na-aka ibe ya. Mmadụ niile ama mbụ na stage na the stage mkpịsị aka n'ihe aghaghị. O nwere ihe chi wee ka onye ihu ka onye azụ ka onye nwere ego nyecha onye ọbụla amala dị iche iche, onye amala dị iche iche. Mana ịbịa na nke gị nwa, hapụ nke gị kwesịrị ime, jee zọba nke onye ọzọ maọbụ kpọọ onye ọzọ aha. Onye bụ na ọma ngazi ụdị a ka o ji ebe n'onu. Okay, thank you very much. Thank you very much. Brother, Nada, Ekanaya, Obuna Dike, are you here? Brother. So what brother? Okay, Ezugo. Ihe menụ bụ this thing na-eme. Onye na-ekwu. Ana m an'ife na-ekwu. Ihe mere onye na-blame na all these things bụ this man na-akpọ Matthias Isaac. Ọ nuisance ọ na-eri group ọ ha na-cause problem ahụ.
because onye ọbụla nwere freedom of worship. Onye ọbụla nwere right to worship ihe ọ chọrọ worship. Nne eje ụka, ị gaghị agwa m hapụ ka nne gị bebe omenala. Ọ bụrụ by force. Ọ bụrụ ngwa ọmụmụ. Nne na nna, nne na-amụ ụmụ ha adịghị eje ebe ụmụ ha dị believe ihe ha believe. Ị gaghị force onye ụmụ go believe n'ihe believe. Ị ga-agwa ya soro ụzọ a, ọ choice ya ebe ọ ga-eso. All over the world, enwe freedom of worship. So ihe anụmanụ ha na-eme, ọ na-eme sometimes m na-ene ya anya, ana m afụ that na amarọ m ka m ga-esi wee tinye this thing. Ana m akpọ iberibe, ịkụsọ iberibe ka ọ bụ. Ihe iberibe bụ na ya, so that one, hapụ onye ọzọ. Ịghọtago? Ndị Zion, Ebuka Obi na-emere onwe ekpere ya. Onwere onye ọ na-disturb. Then, ọ bụ na ibelieve onye Ebuka Obi, ị gaghị force m ka m hate Ebuka Obi. There's no way. So, okwu na-aga na this guy sending this threatening remark. That guy, ọ maghị ihe isi ezughị ọnụ, because sorry to say this, the boy isi ezughị ọnụ. Okwu education amata ka onye na-agụrụ akwụkwọ kpaa agwa ihe afụ na ọ bụrụ akwụkwọ. This guy nwe ya onye eji ha akwụkwọ, is an illiterate. The guy is an illiterate. This boy said this, what he said today. The guy is illiterate. So okwu ya ilekwu anya ka o ji ekwu okwu that na onye ama ọṅụzụọ mmiri ara nne ya etu o kwesịrị ịṅụ. Because omume ha ndị na-asị na ha bụ omenala bụ ụzọ arụmana. Ana m agwa ha sị ada na war ha na-achọ ikreti n'ala Igbo mgbe ọ ga-ese. Yesterday, this guy na-ebe na life ya dị in danger. Ese na comment section ha wee sị na nsogbu ha na-achọ ịkọsụ n'ala Igbo na ha kọsụọ ya, gba mmiri a ga-ezo, ọ ga-ama ha ncha niile ma family ha dị iche iche ka ọ ga-ama. Because ihe na-agwa m da etu a ka Boko Haram bido. Religion mmadụ, hapụ mmadụ onye ahụ right to worship onwe ejikita apịa worship gosi na ochi ka nchọ worship. Onwe ga disturb me worship. N'obodo ebe anyị nọ, ọ sị na ndị ọcha dị ụka ihe abụ ezigbo taasị. Onwe ndị karịa karịa ndị ọcha. And enwe different religions. Ị nweghị ike onye a na-eje nke ya, ị nwekwuto onye nke a na nke ya. Gọọmenti akpọrọ gị jee nga. Oke, ha nwebụ ndị na-ekwutọ Jizọs. Gwa mmụta ya, ọ bụ na nne mụrụ ya na nwoke n'ogbu ahụ, ya kwuo maka Muhammad. One day, only 1 minute, the next day, the baby is shut up now. Anywhere on. Young one wants to know Muhammad. Yes, Muhammad, born as kita. A baby is never an kita. Mana, Nduka, Barahankete. Jesus Christ, preach the law. Onye megi nge gbaria all that too much gbara batara this nonsense ji wedi na me. According to why Matthias and otu ya Matthias ihe na-emebu Matthias na otu ya ngwụrụ ndị ọzọ Matthias eze ma bụ ihe na cause this problem. Mana one thing promise ya brother na problem ọ na cause problem ọ na-eweta problem ọ na-eweta ọ ya dị n'isi
Oh, I didn't. Okay, I can hear you. Hello? yeah, I can hear you. I can hear. I can. Okay, so okay, okay, so this guy too. Obu name on obu name on eh? Obu name the guy. Yes. Eh? Take him up. Obu kan yang kete. Obu name obu kan yang kete. No si no na ga egbu akuro ofu egbe. Mmadu no na ga egbu ya gbabo sondo ya. Obu name this guy. Bari aka oge sign on taking. Ọkọwa ihe kpatara na ga-eme gị nke a. Ege m the voice. Call voice will fade. So ege m the voice. Ege m the voice. Anụ m ihe dị ka ekwu. Okay. Ọbụna dịjọ. Somebody got a friend. Somebody got a request again. You know that go network na-enye anyị nsogbu. But agwago m ndị mmadụ ọ bụrụ na anyị batala broadcast here. Ya si na ihe ebe ewu share the program. This program get also mmadụ 9 share yet. I will go over 600 people watching it. But also mmadụ 9 out of 600. Then some mmadụ 41, 42 we react go to this video. If you know how I work now, I know they be fair. I know they be fair video in the coverage. There is no way. I'm supposed to at least the video man 600 and they watch it. It will not even cost you anything to go to the, even if you cannot share, it cannot cost you anything to go to the like and the F button and click on it. You know, ọbụla ya wụ mmecha program na bịa na inbox na-edegasịrị m ozi messages ya na-edere na inbox m eziokwu na ụfọdụ n'ime unu na-enye m na-eweta information do useful, but what is the essence of you sending that information to me when you cannot help the message to go far? Yeah? It cannot even get okay na Ishi and ka, but what of ije n'ebe like nke ahụ ikiriki it cannot take you anything. Before you take you, unu na-enyere ndị aka ha ji wee na-suppress message mmadụ na-click, but unu na-eme through your actions. When you react to a video in a positive way, the only thing all you show Facebook is that okay, now this message na Ghana people like it, yeah. I make people the message more. Man, about the name yeah, drop all your comments. Yeah, better like button. Yeah, share one video one day share. Man, no go on and now says you go right on. Unfortunately, every day, and I mean with that messages in my inbox. Now I'm going to send the message in my inbox and asking in Ghana your wall. I can't even see any single of my videos there. The other. But nje I think Sabinu so funke nde amaghị onye ha yeah I share na video onye on about what I am saying, that no problem you're passionate about what I am doing here to the point that you can even come to my inbox to send me a message. Why can't you perform a simple task, which is what? Simply click on your like button. Simply na ifnanya, or you can simply share the video. All these things cannot even take you anything. They are the list of what you can actually do to support a program. If you cannot do that, then it means you are not supporting our message. And you see that this is the reason battle. Not very easy. I want to be honest with you. A lot of people onye akwa kamera efo ha na ndị mmadụ na like ya ji fe then ngwa Chineke mere ebele isoro na ndị siri na ezigbo ife ya atọ. The
silly thing going here before. Before the Nasi Mesugo, Keropos here with receive star. Kaile Central star. I have go to my star for now. Maybe the receive star. I am for now, my brother star. The more important to me. What is important to me is that this message especially this particular one. I am passionate about this message. Can people water this message? Okay. Almost somebody there in the comment section ever. Gaddafi somebody. Oh, the Rumsim there's you go. No nya na ebe ifa nwere ike no if onya na ebe ifa enwe anything to do with this people na referred. Why can't you come and disclaim it? What you fail to condemn, you are 100% in support of it. It is very simple. How else do we interpret body language of somebody? They are watching you from the camera. Your body language will always tell them that there is something suspicious about your coming to UK or any other country. That is how it is. Sometimes no machine no police na driver contraband no all these things body language the moment they see you, your body language will tell them that you are trying to escape from something, and it is a pure psychology. Yes, during the time of Fulani herdsmen, is it not because of his body language? Until or teachers child, there was never a day of condemn on the activities of Fulani herdsmen. There is never a day of condemn on their activities. Rather, they started sponsoring agenda of open grazing. Yes. Have you ever seen any single video, any or condemn any activities, or where he even condemn whatever thing that has to do with that, or disclaim anything? He did not disclaim it, meaning that that activities that it is not something that is strange. So whether or how they made that thing or not how they made that thing, the body language of where supposed to condemn, people will assume that even they are not sponsor. That is the same thing here. So don't tell me that now somebody they painting you black. You don't want to disclaim to tell people no is speaking for you. That this person is not speaking for you. That this is not what you stand for. Yeah. Why can't they come out and disclaim the behavior of these people? Will it cost them anything? It will not cost them anything. But because now even Matthias no way he make a problem, how do you expect him to come and contain a group of hooligans on a train? Or not this kind of people on a train, also you will perfect that art. So how can you tell me that I challenge Waja. I challenge Ejike Moment of Truth. I challenge Matthias. I challenge Masitibia. I challenge the Head Light of Africa. I challenge Humphrey. I challenge Masi. I challenge Balance. Yes. Even Balance Germany. I challenge Balance Germany. Every day. Why they gonna be torture, they gonna be torture, get our balances at the way, they better give this Yosha, and this Yochi, our balance, Germany, Yakita, why this kind of behavior that they exhibit in a Facebook, like this particular one, when only exhibit this kind of behavior in Germany, whether it's a fake account, whether that German government they track you down, arrest you for threat to life. Here,
from A to Z unu one by one esukwa to unu n'ime ịghọtago unu do aghụghọ in nature ndị okwu asị if unu niile unu na sponsor agenda to people of Igbo ndị by but down na Facebook bịa display both that violent aspect of it in the mmadụ na-eti ka ndị mmadụ mara na ọnụ nwa nwute ha na-eleta anya na-appreciate this message na ọ na-asọpọtụ ha ife a na-eme ụna ya bịa mee because n'ọnụ mana ma ndị ọjọọ ma ndị ezigbo mmadụ unu niile timuru ha ọkụ unu wee achieve ife unu chọrọ ikpe nọrụnụ ụbọchị ife unu na-ezube ya eme mụnwa wezugo ya nọ na-amụ amụ ụbọchị ife unu na-ezube ọsọ ya eme n'ala Igbo mụnwa wezugo ya nọ na-amụ amụ and that is how it is. It will be ịpụta ị na-asị m na how can are you speaking for them? Yeah? Yeah? Wezugo, what did you say that Star did yesterday? Onwe ife m kwuru imerụ Star ife m kwudebere owu na anyị nọ na program wee jụọ gị ajụjụ oge ikwuwere okwu wee kwudo okwu na ọ bụrụ na mmadụ daa na Germany ọ daa anywhere kịta na ife mara ife na-eme na ambulance ya ala ndị bịa lift onye ahụ. Then I ask you a question to say na etu akịta ya na ebe a na ọ bụrụ na ị daa dị ya ambulance bịa buru na any of your family members. I wasn't even referring to your immediate family when I asked that question. Ha na ebe ahụ ị nọ ese m mba na ha nọ Nigeria wee sị ọ bụrụ na titi mme na Nigeria ambulance onye respond kwa se nwe gosi wee respond ebe ahụ na ese m mba wee sị ụlọ nya ahụ na mmiri dọ na-eju dọrọ nwa nkịta. So nwere ife m kwuru ime I only said what I only repeated what we discussed. We cover something. You gotta go. Start. Let's go, KJ. Yeah, Udodi, good morning. You are welcome. Morning. Since yesterday, since that yesterday, we start. If you go to market, even the always be. Let's go. Genti. Gena waja the closer. Yeah, man, waja for instance, abro onye na-make problem. At least ogoro na ịgbara ofe ihe malia. Likewise me. Agwago gị before na ndị na-eje ụka na anyị niile nwanne. No matter what they are trying to use religion to divide us. And onye na-eme ezigbo omenala na-asọ nsọ ịkwafu ọbara. This thing in generalize like this, you suppose really generalize. You should know better. Malona, no matter what it is or how it is, how it look like, many people add that support to evil. And you should not put it, I know maybe you are saying it in a way so that people will come and say something or whatever, but you must understand that now, there is no how in this life, now you support Ajife. So many people are descendable to that animal level. It doesn't now support Ajife. We call a spade, no matter what. Even I know of yourself when they protect their own kind. If we elephant in a gun, in numbers and they protect themselves. Agunaga in numbers, they protect themselves. So before you generalize all of us together, you must understand at least all go do individually. All go do again to waja no na emana waja support Ajife. Likewise in those so ofu onye kwuo something you put you generalize like that. And onye na-ekwukwa that thing wee ji ike si na onye ụka. So ipubata n'ala anyị eji ike wee Christian. Agwa m eji ike si ya ni wụrụ onye ụka eji ike si na onye ụka. Okay. What this program is all about? Ejike. Ọwụrụ kịta I mean Star. Yeah. Ọwụrụ kịta na mụ na ụlọ na the same club. A na-akpọ for example Ofuobi Friends Club. Ịghọtago? Mụnwa na-speak the interest of the club a wee pụta wee je more like you bụrụsie ihe to the point of na mụtụ ready iwepụ ndụ mmadụ just to protect the interest of this club and no mana this thing na-eme abụọ
to the interest of the club. And my club, I represent this thing on there. Can you the right in that club here? One Kawagodi of my other yeah. Let's say now, okay, let me use this Omenala Igbo for instance. Yeah? Yes. Omenala Igbo is also one of my if you no stand there and the agenda and whatever that particular idea spread. Okay. Now, these people, this group of people, this is not all about HK. I only made mention. It was the comments of HK that made me to bring out physical evidence because that people are actually threatening people. Yes. It was because of HK who was doubting or intentionally, not that normal, he was intentionally trying to dispel what Onyimimo is just trying to chase cloud. So I went and I dig out so many threatening messages and voice notes in the Madison on Facebook. You can even go back to my page as far back as a month, 2 months, 3 months ago. I have made repeated posts for the teacher and screenshots about people threatening me because of where I am standing. If you will make that video, a lot of people will make that video. Now, what I am asking here is, if you will make a reference to a club or what? Is it high time? One day speaking, not to condemn on our frontliners of this agenda. Yaputa, address your people and your followers. Why? You people should stop doing other people. I think I understand what you're saying. Now, whatever thing I name, I want to go. If I'm within the matter, now that woman, 100%. In as much as we disagree with them, that it doesn't warrant. Now, if we want to name it, I don't want we stand for. That's not how we are you people not acting on our behalf? Of course. I've never seen any of you pretending like you have even heard about all these things. And you rather educate came out to come and attack when you see the people who was it. On Guinea GK, as far as I know, Guinea GK na phone. No one was up on a phone. Okay, if you are do or die affair. What are you after? Even AGK himself, I believe in AGK after anybody. It means Somalia, Funubem in person, money another and 1-on-1, zero confirm number. But I believe in AGK. Maybe on me way a bit more weird, but I believe in AGK or so, and they believe in Naratia can you mad anything, something like that. That one I know, but other than that, I don't sure now. No a partaker or no one on sponsor to go after threatening people. You have to go. Then about do or die affair. But I mean, or what the Igbo mother. You are a male call them, and I make a Igbo mother. Why any every day? No, not a better here, Kujan Wokemoko, Kujon. Why? You have to go. So, get a waja the more closer. To me, I always tell you about this thing. Likewise, one that may be an aqua. Look at them and I come out the they might threaten anybody that I come after you. And where is you? Many people won't able mother the bad the gun with you. I believe in Ndi and name Meldosis, need their picture now, call boogie one and they are the implication of your name. I am my implication of Igbo Mado. I am my implication of Igbo Mado and what that thing stands for. You and I only G4 tier were threatened there, you screenshot or that thing do it. It's enough. Unless my own fake page, the fake profile, one no look to that extent. And again, Omenala Igbo doesn't stand for this thing. Likewise, Matthias I in I believe in Matthias, at least you were fear, a full me person, Facebook and na fear. Money Ekulube and a phone, but they believe in what it stands for. We're not called that as well. So don't drag it so much. You have to go. But in the idea, they give you 1-on-1. Where personal hatred, which only the medical kind of thing, one day you are hitting on yourself. Monday, Joe, Monday, Omenala, India, one night, and before we live in peace, harmony.
all of us will live together. All the recently, others because the mother that I go here, all is recently, others in keep as a mazza. Now, this is what to go. So, we are do or die after. No other countries. I can join with Fadi because point in the make here very clear. Apata we equal like that. I don't know. You know, yes, sir. Ndi Omenala or whatever. Yes, but let me illustrate that point again. Maybe you understand better. Okay. No, he watch it. If not, all these things no good and kind. I am a share on Facebook, Bruno, but the reason why you kept saying it and I keep saying what I am saying is because now, for example, when you say or for reward of his way, only look at somebody on a Nigeria. Okay, no go here, when you Nigeria. Go here, when one thing, no go here, we fit this way to Andrew. People never mind no here. But man need a Nigeria, man need to follow my Ishi. Man or somebody they follow. You went agwa, man agwa, abula agwa. I will come out to put a disclaimer. For example, I made a video yesterday about Ife Gobanetio Kukuru in one of his videos, voice note leaking. Ebo Kuruna on a woman Kazayon and whatever thing we put I talk about keeping quiet, but people they send the message in our inbox. So now, if I keep quiet and say no, cannot do this, it doesn't make sense. What I have to do to come out and put a disclaimer to that. Can the one who that he did not speak on behalf of me, that I have not asked him to speak for me. It is very simple. Now, what is happening in your own part is that now, just like if you look at that is the same thing a lot of people will say. Now, but in this same Facebook, Matthias came out and he even said words than what these people are saying. Until today. Can correct you one thing. Ezugo genti. Imanipo waja na food. Now this Facebook can do mother to see it. Now Matthias na Facebook we want them mad opposition or you move then issue kasi busia si busio mu ha se te o mu hopo the shop no ku iwa then do ka she no se then do be fit defend the ania no make here be defend the I said I'm defend the say me the show in the show no ku you go defend one enwese no nwo bu na afọ ka o ya agolu mana nke okwo na azu no ara agolu ya no the video to people like this my page I can send you the video. Now look at the defense mmadu tiri nji wesegona I will like anaga Ndi Igbo ya kwụ very soon okay if you na Igbo na Genti are really to that people just silent where's here go on today everybody is running around now let me tell you when you started with the outside kept quiet channels on don't Manaya or on the outside now with common sense I say that allow experience. I mean, allow other people's experience to teach you. Because now your experience will teach you. You don't even know if you will come out of it to even learn. Other people say will learn. What I am saying is, why can't people come out and strictly say, no, all these people want to threaten them on behalf of Omenala this, Oka this. This is not what we stand for. Define whatever you people stand for. Can these people make this thing that this is not what you people are advocating? When you people keep silent, Matthias is not saying anything about it. None of you people not in front line of this
anything about it. What Listen, society something about but make the sure program. Listen, for anything one again, before listen. before they would Mana, you haven't gotten to threatening of life. See, I think once threatening of life is concerned, what does even you see? Understand? Gina waja the number. You can discuss it with him this like is friends. not about me and Waja. Why do you people always want every discussion to go on phone? But you people come on Facebook to say what you want to say. But the people that is doing this thing, the people that is doing listen, And the people that is doing listen, the people one you will always have a charlatans. You always have a charlatans that they will come and be destroying things for you to have a bad name. And well, ndị wu charlatans here na emegodo ọfụma, those people ya bring you bad name. And well, ndị nọ n'ụlọ ụka na-eme ọfụma. When humble Christians, like my mother, they are humble Christians. They go church with their heart. When they know they are likewise, my brother, you cannot tell me na man eba na pankata ke egbu mmadu. Although possible. Likewise, in those they will never support Adife. You also to the extent one Igbo mmadu. All those charlatans in our day, they give this thing. You should understand. Oh, you need him as people like this we did. But talking about it, that one is obvious. Because maybe it's height of it. People are saying you don't need to go this way. Because when the Ogugi is zero, when number 6, man, number 3, zero complete. Or what I will get you down, this, that, all this threatening. One no rubbish. After all, you are teaching people to learn. If they want to learn, good. If they don't want to learn, or they will learn hard way. One know your own if you're not threatening, you can make entry. Or they want make entry. They statement do it. But if you lawyer, you may arrest or understand. But to start, it is not all about arresting people because nobody can even get to me Ezugo. No, they may not even get to me Ezugo. But what I am saying is that this is not all about a threat to one person. If you go out in if you go like one of them, this guy Anna Patrick tonight, go over there, all one of those things. Those things are there, okay. People, all these things, all one of those things are on your capital, on your banana, those things are irrelevant, or relevant. Onye delu comment na waja ya support Omenala pusi eziokwu people also waja ọ support ndị Omenala pusi and mkpụrụ mmiri people ka ekwe ndị mkpụrụ mmiri nọkwa n'edi akwa ka ndị mkpụrụ mmiri nọ dị ka ndị mkpụrụ mmiri nọ dị ya nọ n'ime ha ka nna asụ pusie na nta ha bụrụ ndị otu unu ka igwe mara na ha on to start to listen let me tell you I'm going eziokwu I always stand in the and they do anything that has something to do with tribe, religion. Very serious. This is something to capable of if bringing about uprising. And religious war. And we are not about religion. And we are not about religious war. No, stand on. I'm going to at least now. Can look at uprising. The moment you want to turn this tribe against this tribe or this religion against this religion. Now, when you turn this both sides, and everybody family, and or do restricted on just the ideology, it is different. But the moment they don't have anything about threat, it is left for people who are at the end to control it and narrow it down to that ideology. If you allow people to start dwelling on only a threat to know, for example, these people they don't know if I'm even worse than if I have belief on IMA. Now, some people cannot say anything. They will simply act. Is that what you want? What I am saying is that for other people not to, first of all, the moment the Matthias do that thing, I was part of the people who started spreading it to actually know if there is somebody who will come out to come and condemn it.
But for the fact that now Matthias, who the leader of Omenala, who says Isiagu, and him being the leader, has issued out that instruction, people are even defending it. Somebody will say, yes, now, or not all right. Nobody who no one or the iron one, see anybody. No one on accident one, see anybody. Man, I go away, or another thing. See you with the money. Where go here? Go and read about Hotel Rwanda. If we find a Hotel Rwanda, we will try and try and move. Try and have a president. As an under minority, as an under majority. President, we have to jet, go to where they somewhere. Because of Monday, if go, no, they are opposite side. Your practical point. Because Monday, go. Because Monday, not the opposite people, what with that system. However, in the middle of the night, before that, the whole land, do you know so many places? When you are telling me that now, you know the level of insecurity on the southeast, and that's a matter. No one way, if it's women, when you are or to go. Now, no one is not the pastor's body. When you Kelonia Dollar Data, Dr. Chica. Kelonia Buluda. With him as you go. Kelonia you see Clinton. Kelonia Buluda. Kelonia as you go in that area in a way the correct again, the okay can call you one thing you need to understand. Now, all these people out of whoever behind today, we don't know. Everybody is in the southeast. Anybody can be victim of anything. If 100%. If all pray, I back, I better without any problem. 100%. Yeah, sure. One day, I am one day very bad. So now, somebody borrow a leader of a religious group, Odonanya, now we're not fighting against another religious group. Drop such kind of words against members, it is insightful because now only if a man by mistake, he will not be there now to control the activities or actions of those people in that doctor. Now the only system is now the children get on the if also now, the best way to do with all these things is for you to come out openly and tell people. Even after Matthias Sharifa, I was still expecting him to come out and tell people, no, you people misunderstood my message. This is not what I meant. Look. Criminally minded people, they are taking advantage of such situations. We represent criminal acts because some criminals might actually take advantage of this. For example, because of yoga, that one day. So family because you have never condemned that this thing happening for family. Come out and address it. Condemn it. Very simple. That is what I'm asking. Okay, for this hate. Okay, for whether you are putting hate in anybody, you are putting hate in Matthias, you are putting hate in anybody, pastors. All this hate will not solve any problem. Listen, let me tell you a little bit of about me. 2014, Kaino Nandozi Ordinary, together with one guy in Spain. And yes, 2014, about today. I just want to tell you so that I told him because you are generalizing it as if no Matthias Wogam Matthias our Ebu Matthias Uzu Tetenola like Ebgolum Matthias Uzo Pussy Joker to start with. Man, when the page in Messi and Agazi, Otago, Mua Apatago from Christianity for very long time. Only one day, like post, you might go every year post and I pop up.
nke a pop up after 10 years. I screenshotted it and send it to Waja. Ọwụrụ tata ka anyị nọ na this thing. But anyị ejiri ya cause problem. Anyị ejiri ya threaten anybody. My family know that I'm not a Christian. My wife know that I'm not a Christian. My wife was only Catholic. Understand? We should condole people, accommodate people. Understand? So, Mataya Sepotanki Petemazua, which is part of things on I supported it. I like what he's doing in area of so as in rescuing people, taking them to hospital, the way he does things in a way that non-yellow in the privileged people are. But this insult, throwing insult or insulting people or stuff like that, that one I don't support it. Understand, there is a way to do constructive criticism. You criticize people constructively. That's all I will stand for. But calling names, putting threats